anyị a ga-ejikwa n'egwute asaa were ebi n'ụlọ ma nsọfụ na ndụ bịa welu egwute asaa ya na di wee na-ebi gili ni saka weluzi ofu mbosi die wetesia mmanya ulubunye esi aje gele na afia obulu mmanya anọpụta n'ime afia ovu akata aka nwoke wesi anya egego n'ali mmanya anọ wee nwụchachasịa mmanya abịazi ikwu okwu ego ọsị anya jebe aja ga-agwa di ọmara na ụbọchị siri ike oge ya nwere ego na ya ga-akwụ anya ọsọbụ na ndụ anatazia wee gwa di abịa ka ọsọ ngọngọ na eme eje ọsị aja akabaje na ọ bụrụ ya kịta mụta ịmalụ ka esi wule eti ọkpọ malụ ka esi agba ụkwụ dịbịa akabaje sọbụ na ndụ na anya aga eme ijabụlụ eme ijabụlụ eme ijabụlụ eme ebe ọ na-abịa nwoke na-abịa nwaanyị ijabụlụ ebe ọ na-abịa nwata na-abịa okenye ijabụlụ onye ga na-agaje ebe ya ejulu ijabụlụ onye ga na-agaje ebe ya ejula ijabụlụ ebe ọ na-abịa nwata na-abịa okenye ijabụlụ ebe ọ na-abịa okenye na-abịa nwata ijabụlụ onye ga na-agaje ebe ya ejulu ijabụlụ n'anya aga ijabụlụ ụsọ bụ na ndụ n'anya aga ijabụlụ owepụ ya bụ na ba abịa na-abịa nke nu ege ekwuzi okwu onye nọ ṅụrụ mmanya mabulie idowanyị na anụ otie ọkpakwa na enwudere ya na ndị ife na-ekwutie kama ife unye ga-eji ọnụ wee mie n'ụlọ ọgba nkịtị sọpụ na ndụ na-afịa azụa sọpụ na ndụ na-abịa azụa abịa ka adịrị alụmụ mma sọgụ na mgba dị n'ụzọ awụ ya n'ụzọ onye ga-anọ n'ụlọ dị n'ụzọ awụ ya n'ụzọ onye ga-anọ n'ụlọ ụzọ bụ na ndụ na-afịa azụa nwoke nnukwu elobivo ga-eme lobido chachachasị ya manya mekọta siri nwaanyị ya luo maka Tanzania na ejekwula ofu nwaanyị nwunye ka abịakwa jekwula ofu nwaanyị na-ele akanwụ sianivo ga-emedebeli ya bụ omekọta budolie nwunye ya n'ime abịa n'ụwa emele ebosi ya mele ebe nwere ike imenụ olofu ego nye nwaanyị abịa iji ọsị arapụ na emesịa ka aka ọlịa ego afọ weluze banakata n'ụzọ wee zie nwunye esi anya lụzọkwa na aka nwa ga-eji ụsọ ụtaba n'ụlọ welụkọbọ nye esi aja ga-egotali aka nwa tazi ebe ọ ga-egote ya bụ aka na ọ bụ nwa nwaanyị gwa ebe ọ ga-eje nwaanyị anọ afụ ya ndị be anyị si na onye akala ụka a na-ekili ọ dịka na-ekili mmụ ya nwaanyị afụrụ anya bido kechibe ya bụ aka nwa ozugbo aka nwa kalila aka nwa ego ise kechisizie ya nye nwaanyị nụ n'aka onye na-ewere ofu mkpụrụkọ bụ onye dị ya gwudie onye nwaanyị nụ bụ onye na-ele aka nwa ewe si ya aka nwa ego isi ya kezi gị na-enye sọsọ mkpụrụkọ zọbụ na ndụ abịa ime ebe ndị oji ọnụ were emebie n'ụlọ
anyị nụ wee kulie ma bulie ịdawa anyị n'ala mbie n'ala di ya nọzi ebe ọ nọ wee n'anya n'elu ṅụlịa wee bịakwa nwunye si ya ya kunite na abịa tata dụrọkwa mma ebe ọ na-abịa nwoke na-abịa nwaanyị arụe ebe ọ na-abịa nwata na-abịa okenye rụ onye ka anaghị eje ebe ya zelu sọsọ na be Chukwu onye ka anaghị eje ebe ya zelu ahụ ọ bụ sọsọ na Chukwu ụzọ bụ na ndụ na anyị ama eme ya eme iji apọlọ eme ya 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 dị n'ụzọ awụ ya n'ụzọ oyoyo ga-anọ n'ụlọ dị n'ụzọ awụ ya n'ụzọ oyoyo ga-anọ n'ụlọ lọtakwa na ndị be anyị tili iwe onye agba n'ọsọ onye gba ụsọ bụrụ ụjọ a sịkwala onye agba n'ọsọ onye gba ọsọ bụrụ ụjọ onye ti na mkpu onye tie mkpu ọ bụrụ ule a sịkwa onye ebe na-akwa onye be akwa anya ụzọ bụ na ndụ na-apịa azụ azụ ya azụ azụ ya azụ na-apịa azụ ya azụ azụ na ndị be anyị tili iwu azụ ya azụ azụ asịla onye agba n'ọsọ azụ ya azụ onye agba ọsọ bụrụ ụjọ azụ ya azụ azụ asị bụ onye ti na mkpu onye tie mkpu ọ bụrụ ule azụ ya azụ azụ ya azụ onye ebe na-akwa azụ ya azụ azụ onye be akwa anya nụ anya azụ ya azụ azụ ebe ọ na-abịa nwoke na-abịa nwaanyị ya azụ ebe ọ na-abịa nwata na-abịa okenye rụ azụ ya azụ onye ga anaghị ebe ya zelu azụ ya azụ onye ga anaghị ebe ya zelu azụ ya azụ azụ ya azụ na-apịa azụ azụ ya azụ azụ ya dị n'ụzọ awụ ya n'ụzọ onye ga-anọ n'ụlọ ụzọ bụ na ndụ na anyị ana eme ya eme iji apọlọ ụzọ bụ na ndụ na anyị ana eme ya eme iji apọlọ eme ụzọ ya bụ na ndụ na anyị ana eme ya eme iji apọlọ eme ya eme na-apịa azụ azụ ya azụ azụ ya azụ na-apịa azụ azụ ya azụ azụ ya azụ na-apịa azụ azụ ya azụ azụ ya azụ azụ ya azụ